Akwụkwọ Levitikọs isi nke 12. Jehova wee gwa Mosis okwu sị, gwa ụmụ Izrel okwu sị, nwaanyị mgbe ọ ga-atụ ime mụọ nwa nwoke, ọ ga-arụkwa arụ ụbọchị 7, dịka ụbọchị dị na nsọ nke ịsọ ụba ya si dị, otu a ka ọ ga-arụ arụ. N'ụbọchị nke 8 a ga-ebi ya ugwu na anụ ahụ nke apị ya. Ọgụ ụbọchị na 13 ka nwaanyị ahụ ga-anọgide n'ọbara nke ime ya ka ọ dị ọcha. Ọ dịghị ihe nsọ ọbụla ọ ga-emetụ aka, ọ gaghị abakwa n'ebe nsọ ahụ ruo ọzụzụ ụbọchị niile nke ime ya ka ọ dị ọcha. Ma ọ bụrụ na ọ mụọ nwa nwaanyị, ọ ga-arụkwa arụ izu ụbọchị 7 abụọ, dịka na-ịdị na nsọ ya. Ọ bụkwa ọgụ ụbọchị 36 ka ọ ga-anọgide n'ọbara nke ime ya ka ọ dị ọcha. N'ozuzu ụbọchị niile nke ime ya ka ọ dị ọcha banyere nwa nwoke maọbụ banyere nwa nwaanyị. Ọ ga-ewetara onye nchụàjà nwa atụrụ nke gbara 1 afọ ka ọ bụrụ àjà nsure ọkụ, na nwa akpalakwukwu maọbụ nduru ka ọ bụrụ àjà mmehie ruo ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute. Ọ ga-ewetakwa ya nso n'ihu Jehova, kpuchiere ya mmehie. A ga-emekwa ya ka ọ dị ọcha site n'isi na ọbara ya. Nke a bụ iwu nke nwaanyị nke na-amụ nwa maọbụ nwoke maọbụ nwaanyị. Ma ọ bụrụ na aka ya erughị ihe ga-ezu nwa atụrụ, ọ ga-ewerekwa nduru 2 maọbụ ụmụ kpalakwukwu 2. Otu a ka ọ bụrụ àjà nsure ọkụ, ibe ya ka ọ bụrụkwa àjà mmehie. Onye nchụàjà ga-ekpuchikwara ya mmehie ya. A ga-emekwa ya ka ọ dị ọcha.